Ya ma akwa iberebe. Ma akwa iberebe mgbe nwoke mo. Eji ma ahụ. Bokisha kage. Amadam ni ne ị ga-ewega tamelu. Gene re kage. Isi ọwụwa. Ebere gugu. Ma ebe m ugwu. Nwa bo bịa n'ebe o. Bepi ya ihe ụtọ. O ji anyụ amamara. Kemgbe adịghị nwụrụ. Ị na-anọ otu a ga ehe ya. Ọ tụkwara m hụkwara ya last nwụrụ ya, ọ mụchụrụ ya. Kemgbe ahụ ọ nwụrụ ị na-ahụ ya. Ọ tụkwara m hụrụ ya last. Ọ mụchụrụ ya. Ị hụrụ ya mbụ? Yes. Ọ mụchụrụ ya. Eh? Ọ mụchụpụrụ ya o si ya bịara. Gị nwa chụpụrụ ya? Ele ebe ọ bịara mgbe ahụ, ele ihe ọ bịara bụ ime? Mana nrọ jos ka ọ bịa ekwu okwu. Okwucha ihe ọbụla ọ na-agwa gị na nrọ ịpụta n'ihe ọ na-adịrị ya. Mba. Ọkwa ịma na nwoke ọzọ bịa ịlụ gị, ọkwa ịma na a ga-akwụghachi ụgwọ isi nwa di gị ahụ kwụrụ n'isi gị. Why not? Ị dị afọ ole? Adị m 31. Gịnị ka ị na-arụ? Ana m arụ ọrụ salon na m mere he. Ị na-ere he? Ka ebe isi na-ele m? Esi m Benin Republic. Bene? Onye lụrụ ọwa onye ebe? Onye Akwa Ibom. Ya? Onye Akwa Ibom. Ị lụrụ onye mmụọ? Gị nwa onye Imo steeti ka ịlụ onye mmụọ. Ga-ewere otule gị nye afọ nyere ke disappointment Monday mbọngọ, Tuesday mbọngọ, Wednesday mbọngọ. Ya na-atọga gị, a na-egwu ya dị ka nga nkịta. Ya dị ka nga nkịta. Asị gị dem yo. Mana emegere gị ebere kemgbe. Ma m sọwa onye Akwa Ibom ka i buru ike nye. Ọwa mmadụ, ọha ọwụ mmadụ. Dem yo nwere mgbe m gwara gị na ha awụ mmadụ. Para otule gị nye ndị Akwa Ibom ọ ga-ahụ ịwụ n'ike agwụ nwa mkpi. Iwu ike agwụ nwa mkpi ọhịa ijila ike Akwa Ibom, ọhịa ijila mada side. Ọhịa ijila mada side. Eriwe agwụ. Ọhịa ijila ma side ahụ. Onye mụ ihe ọ tara gị ihe a, taa gị ihe a, taa gị eji lamada teria. Atịla gị senta tebụl n'ime. Atịla gị senta tebụl n'ime, ọ ga-abụ gị para ya patara ndị Igbo. Iji aṅụ mmanya? Mba, ana m aṅụ mmanya. Iji aṅụ goof? Mba. Iji aṅụ shisha? Enwe nke m na-aṅụ. Nne gị na nna gị ọ ka dị ndụ? Iji ọla mbụ asị gị sọsọ nne m dị ndụ. Iji ọla mbụ asị gị nne m dị ndụ. Nne, nwoke ị chọrọ ugbu a ka ebe ọ ga-esi bịa, ọ ga-awụ nwoke nọ na Naịjirịa ka ọ ga-awụ nwoke n'obodo oyibo? Nke ọbụla, ya nọdụ obodo oyibo. Ya nọdụ obodo oyibo. Oke ị chọrọ onye n'obodo oyibo? Onye ọbụla nke ọbụla o si, but the thing ozugbo with insecurity nọ na Nigeria, chọọ m ịlaghachi Nigeria for now. Ị chọrọ ka ọ bụrụ nwoke n'obodo oyibo? Anyone nke ọbụla, as long as ya dị gị move. Anyone nke ọbụla. Ọwụ nwoke isi mkpe ka ọwụ nwoke wụ single father ka ị chọrọ ka ọ nwoke wụ widower? I'm not going to single father. I will a single father of one because I try more than that. And when I'm baby Rambo. Mba. The one head like that, my generation.
Ana ataghe na anyị je ebe akwa ka ije timkpu. Ala nke wa akwa. Ije ebe akwa ka ije timkpu. Iti mkpu na ọkwa enjoyment ka anyị nọ. Ele mkpu gị. Bishop amakwa amụ ọ dipendra. Genotype gị. Awụ m AA. Blood group gị. B positive. Kpọọ phone number gị. +229 61 10 23 40. Mara gị. Akwai mana ihe ọbụla emere ebe a ga-abara ihu akwụkwọ dum m ga-adịru mewa gị ntafu. Bishop ama ọfụma. Were phone ahụ dewe n'ala ka ebili ọtọ nọrọ nke ihe dị ya lara m azụ. Ihe dị ebe a. Bishop na-ahụ m. Enyi ya mepee kọtị nọrọ nke ihe dị gị bịa nga agwa m Bishop na-ahụ gị. Bishop agbanyela m ọkụ. Nọrọ ebe ihe dị nwa bingo gị sị m na-ahụ gị. Bishop ịhụ aha m taa. Bishop. Ngwale m, okay. Bishop ngwale m ọfụma. Ọkụ anọ gị n'isi dị na-acha m n'ihu gị ya. Bishop ka m dozie ya ọfụma, Bishop. Onye ka emeghe ka onye mpe ya yuzu ka community yuzu. Bishop na-ahụ m. Na nwanne ebe ahụ na-adị clear. Hi. Amụa ka ibegere hi. Amụa ka ibegere emegere hi. Amụa ka ibegere agwaga hi. Ihe ọ your first time maybe ebe a. Yeah. Mepecha window niile nọ dị a. Okay. Akwai mana ihe ọbụla m meghe ebe a ga-aba na social media niile m ga n'iru mewe gị interview. Dewe phone ahụ n'ala gị lara m azụ. Atọ m data ọchị. Mom. Dewe nu phone ebe m ga-ahụ gị anya. Dewe nu phone ebe m ga-ahụ gị anya. Actually, I will block you. mom need Joku. Oh, network now disconnect. I'm not talking with you people here. Imagine when data you leave my place. No, but data issue. Wi-Fi. Hamburger bianga. Yes. Okay, man, how will I remember back up on social media and in them ganiru? Yeah, I had him away. Can you? The way for Nana like a biller motoke laramaso. Or they like a problem. Or they like a problem. No, They like a problem. not at all. Now, hello, Tom Shahungagena. Ever him on am I seeing you? Come, hotel Egraporogo, going on a email hotel. Eleho Anga Hotel. Yeah, boho. Yeah. Elaha Hotel on my hair, I'm not tired. Eh? At some noise in all will are not here now. At some any noise in not there.
Akwa ibele ebe before. Mba. Ebe before. Yes, sir. All the na enti megwu egwu. Owo gwa bra here the other day no here sim na ebe aki na eme ihe aga program ke. Okay, let's make Jimam. Akwa ibele here before me make interview. Before. Lock around this girl. Yes, sir. Good evening, sir. Emem interview. Mba. Interview. Yes, sir. It is sure emem interview because you chop tana men interview nga block again na. Mba. Oh yeah. One side. Mem interview. Yes. If you have better here, I bring you down. If you have better I bring you down. I'm not joking. Get out of this place. You think I'm joking here with you? Get out of this place. What big guy? Who are you laughing with? Good morning. Umunwoke ke wonwa. Umunwoke ke wonwa. Get na ele manya. Are you a man or a woman? Why? A woman. Eh? No le be here the commendation. Ele hije mege eko. If I have play there, what piaka? I know my voice. Auntie me na speaker. Check and whip you na speaker. Ke hije GT na speaker. Go me. By your phone now so hije dia na eme here. Agbanyu go me. Enye wonwa ke Umunwoke. I'm singing up Nwai Bishop. E wonwa. E wo hu collabo. Ihunu go anya bu collabo. We wo hu collabo. Ihunu go anya bu collabo. Awe hu them you ina some hu bo nya wo collabo. E hu bo nya wo collabo before. E hu be nwanyi nwere am nwe oto. O nwere ihe mere na ọ bụ na o nwere ọ gị nwa keri ya ọ bụrụ Chukwu keri ya. Otele Rosanna. I nwere ya. Abụọ m collabo. I nwere am nwe oto. Bishop abụrụ m collabo. Ele hiji ko na reply gam like this. O mekotara aga. Ọ ka m gwa gị n'iche ị na-emere m ị na-achagharị m anya na-asị m na m collabo na m abụrụ collabo. O mekotara aga bụ collabo I nwere am nwe oto. Ọ gị kere m na abụrụ collabo, ọ gị kere m na mbụrụ collabo. Ọ bụrụ Chukwu kere mmadụ. Nwoke ibe m dịrị awụ already wo collabo. Bishop nke ịhụ gara ọ dịghị ka collabo n'anya. Tele Rosanna. Biliotonga. Pakodiku. Pakulu. Pakulu Umunwoke na pakulu twa. Nekwanu man. Enwe m ọnụ okwu. Enwe ya ga-agwa gị. Well, asking a pakul. I'll bring you that pakul man they show him mega here. Nani ya o ihe ọzọ ị chọrọ. They are closer pakul. O ihe ọzọ ị chọrọ. They are closer pakul ma'am ho. Ị na ha ekwu ka ọ na ị mara na ọ bụgodị na mbụ collabo ọ bụrụ Chineke na na-eke mmadụ kenki na-ekwu ka ọgụnwa bụ Hem juga ge wa kwe mana interview ka mega gi here e wuru collabo ya na ị nwere ya ke gwa m na ị nwere ya nwoke mara ahụ ọfụma gị nọrọ ebe ihe dị Can be my of ma. I'm not seeing you there. Not be here there. Are you not home? If you have him, is she? In our home.